Bekee. Bekee. Ebee ka ị na-aga? Amagugo. Ebee? Amagugo. Ị na-aga ugbo? Amagugo. Gịnị? Bekee. Gịnị? Ebee ka ị na-aga? Amagugo. Amaugo. Bekee. Gịnị? Gịnị? Katapọtụ nke ijikwa na ije eme gịnị? Amaghị juka. Ị na-aga ịchụ nta? Ngwa. Bekee isi na iji katapọtụ eme gịnị? Amaghị juka. Ị na-aga ịchụ nta? Okay. Amaghị juka. That's the fire, don't retire. Love they burn like village fire. Everybody come on Maya. Bekee Igbo family. We know they go. Move your body freely. Time to get lost in it all. We a jolly, we dey flex. No carry problem for them. Just respect and no vex. Unity in our heart. Every day na celebration. Nothing they fall man. Just a reading, feel the motion. Together we can surely stand. All my people, we dey shine. No they die. Even dogs are scared of you. East to west. Yeah, yeah. Yeah, yeah. Bekee is parading. Mechie ọnụ gị nkịta.